Inokono kumwapu ya nanya ituwana ma inuwa ijemba kwa inuwa iyeje iyana ujelekala kana ma ite wani bamba ngeve bwa bisiana anata asio dini na kwa ninkimu okonta lekwene enu na ngimuye okonta izumale makandi kunie apo mo banya zo kwa ni zuchubu kamma izo ye kokwe gimme ike no dogu ike no male mbana nke ndi mongude abona chigimba udenekala kana mapuzu abo udenekala kana mapuzu abo udesna ama kemeki aji elios neba na edun kugo na eli rabulu mu ya yeje ya you are the hope on the waters of silence. Don't utter a word. This leads you well. You prevent any sound from escaping your lips. That way, you survive. You will encounter all sorts of uncanny creatures, principalities. They will engage you, they will fight you. Don't mistake darkness for light. This flame in the pot will keep burning. And with this light, I shall monitor. Every man is every man for
onye ga-asị n'okwu ebe mana ife ọkụrụ ọchagharụkwa o were ọnụ ọcha niile salụ ọlụ egwu na n'ụlọ n'aja mgbe ngana mgbe kwụrụ ọfra mana enwere aja mmụọ o ji isi anya ọkụ ajọ ọnụ onye ga-asị n'okwu ebe mana ife ọkụrụ ọchagharụkwa o were ọnụ ọcha niile salụ ọlụ egwu na n'ụlọ n'aja mgbe ngana mgbugbe kwụrụ ọfra mana enwere aja mmụọ o ji isi anya ọkụ ajọ anụ ụkọ nkwụdoro ụkọ ọgụ nwere ụka eji aka ọ bụ isi tụtụtụ mma onye ọ na-ejiri ọkụ na ọgba ọkụ onye ọganiru mmadụ na-atụ ụsọ ọnụ egwu m ụka ibu ha ọdụrụ ese bịapụ n'ụlọ ọsịrị ọkpọziri nke ego ya eme ọsịrịso ụgbọala ka ọrụ ụsọ ọdụrọ ife fi na-aga eziokwu na ya ebudu chi ya azụ ọdụm ka ọ na nlọ ịgbara ka mmadụ n'aka n'ụzọ n'oge ebere ka mmadụ n'okwu ọga onye kpatara iru uche ma azụ onye chọrọ ụka oge eme gị ya hụkwa adachi ụzọ osisi bụrụ ga-atụ mgbe ugbere onye jiri ike iji wee dị ọ dị ka denido onye arịba nke arụrụ eluwe ji eyi agha ya aja ịbịa na ịgbatịpụ aka gị ihe ọgbatụ iro na si na-egwu ana ọfọ na ogwe nwere mgbochi ana m eme mkpuchi okwute iru ya ga-agba ọbụbụ na mbata gị isi ga-aga